Ihe akụkọ mere na nso nso a na Eziagụ Village na Agụleze Chukwu Kansụl ime obodo Agụata nke Anambra State dịka ụmụnne ise otu nne na nna mụrụ banyere n'otu Nze na Ọzọ Society nke obodo ha n'ụzọ dara ụda. Emmanuel Okonkwo bụ onye ọrụ anyị kọrọ akụkọ a ka abịa ihe si wee mee. Ụmụnne anọ chiri echichi Nze na Ọzọ na Agụleze Chukwu bụ ụmụ nwoke Maazị Vitus Uzegbo nagolo mmụọ. Ha nwere aha echichi ya dị iche iche. Nwa nwoke nke mbụ n'ezinụlọ ahụ bụ Chief Simeon Uzegbo bụ Eze Belechukwu Mele. Nwa nwoke nke abụọ Chief Ndubuisi Uzegbo Eze Ifeamarume. Nwa nwoke nke atọ Chief Anayo Uzegbo Eze Obiadimbuha. Nwa nwoke nke anọ Chief Ebuka Uzegbo Eze Nwaọha. Nwa nwoke nke ikpeazụ Chief Chekwube Uzegbo Eze Chineche Ndowon na Agụleze Chukwu. Onye isi Nze na Ọzọ nke Eziagụ Agụleze Chukwu bụ Chief Clement Ọfọ kpọkuru ndị ahụ anabatara ọhụụ na ya bụ otu ka abụ ndị ga-agbanyesi ike irube isi wee nye iwu na-achị ya bụ otu. Ndị ahụ bara na ya bụ otu Nze na Ọzọ nke Agụleze Chukwu bụ Chief Simeon Ndubuisi Anayo Ebuka nakwazi Chekwube Uzegbo kwere nnọọ nkwa iji ya bụ otu wee jere obodo ha nakwazi Igbo niile gbaa gburugburu ozi. Obi dị m mma ụbọchị tata na ihe anyị tegoro anyị kwadebelu na emezugo ya n'ụbọchị taa. Ezigbo nwa amaala Igbo and onye ọbụla banyere n'otu Ọzọ Nze na Ọzọ ada atụ asị ọ na-ekwu eziokwu n'ibe niile ọ na-eme. Site na Agụleze Chukwu nke dị n'okpuru kansụl Agụata, abụ m Emmanuel Okonkwo.